ndị mmadụ chọrọ olileanya, Chineke ga-ezite nwa ọhụrụ, onye eze, ime ka anyị hụta ịtọ ụtọ nke ọdịnihu ka mma. Ma n'ihi gịnị ka ejiri họrọ nwa agbọghọ na-amaghị nwoke ịbụ nne Jizọs? Gịnị mere na a họrọ mmadụ nke ụwa ịzụlite nwata esi n'igwe ezite? Gịnị ka ejiri họrọ mmadụ ndị kachasị ala ịbụ ndị mbụ inwe eze amụrụ ọhụrụ? Gịnị mere ndị eze ji bịa site n'ọwụwa anyanwụ ife eze ndị Juu? Gịnị ka o jiri bụrụ Betlehem? Eleghịkwa anya ajụjụ nke kacha mkpa, gịnị ka o jiri gbasa anyị? Gịnịkwa ka nwa ọhụrụ na Betlehem kwesịrị ịpụta nye m? Abụ m David Jeremiah. Ị gaghị esoro m mee njem ịlaghachi azụ n'ebe dị anya, rutekwa n'oge nke eleghị anya echezọworo. N'ekeresimesi a, mee njem ịlaghachi azụ n'oge ka anyị na-eweta ọsịsa nye ihe omimi, nye ihe ọ pụtara, nyekwa ajụjụ ahụ. Gịnị kpatara ọmụmụ ya?